Ndị be anyị, inu nke anyị atụ n'ụbọchị nke taa taa bụ inu na-asị maka o ji olu ego wee pịa eze, ọ mụtara ọdịna am. O ji olu ego wee pịa eze, ọ mụtara ọdịna am. Ma ife anyị na-aga n'ilu, onye ọ na-ege m ntị ebe a, biko tụsaalụ m ozi nke tụsaalụ ya ka ọma niile wee na-apịa wee na-anị ya. Achọrọ nke inu nwa kazuo nwa amaala Igbo ọwụ na ntị aga ka ọ wee mara ya ma na-atụkwa ya na-amakwa ebe a na-ekwu ya. Ka nnachighakwa azụ n'inu nke ntụ nke si na o ji olu ego wee pịa eze, ọ mụtara ọdịna am. Ka esi wee kọwa inu nke ka m bido na nke olu ego ma otu esi apịa eze ka m were ya hụ ife ndị agbọghọ kịta na-eme ịpụta mmadụ jee jee ebe a na